a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video wey I want present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Again, mfụrụ ife na-aga n'efere mba ụwa. Nwanne anyị nwoke Mathias Ezeaku, Igbo love themselves. Enwe ife o kwuru maka Jeremiah nyelu mmadụ ego, onye na-eme ife onyonyo. Gee ntị ka nkọwalụ gị. Ịmụ na ụbịam emego anyị na-echezi ka ndị na-amara ife. Ụbịam emego anyị na-eche ka ndị na-amara ife. Onye ọbụla chọrọ ije obodo Igbo, onye ọbụla chọrọ ibi ndụ ka ndị ọcha. Gịnị mezi na ị chọrọ ime ka ndị ọcha? Ọ bụrụ ndị ọcha na-eche otu isi eche, na-eme otu isi eme, befe a na-adị otu ọ dị. Be ndị ọcha ọma ndị ka ọ dị. Nsogbu a na-enwe bụ na onye na-edubere nri ga-apụta na-asị mmadụ ekwuzuna maka na onye agba onye nke Chukwu. Gụọ na onwe gị na-ekwu okwu a, ịbụ ọkwa ịbụ onye nke ekwensu. Ekwu ohi na-aba mba, iche na ịmụ ife. Onye nọ gị na-akụ na-afụ gasị onye iberibe, manụ isi adọrọ gị mma. Ndị ọ na-akacha mma bụ ndị na-eribere nri. Ifu ndị na-eribere nri ọnụ, fọ maka ọ na-akacha, kedu ka ihe esi wee na-ekwu maka onye na onye a bụ onye nke Chukwu. Onye nke a bụ onye nke Chukwu. Onye na-eribere nri ka ọ na-akacha njọ. Gee ntị ka m gwa gị ofe ife. Ijugokwa onwe gị ajụjụ, kedu ka o si abụ sọsọ ndị ojii nọ n'obodo na-adọrọ mma ga-apụta n'ụtụtụ gwa gị na Chukwu gwarụfa, n'efife Chukwu gwarụfa, n'abalị Chukwu gwarụfa? I nwere ike ịnụ ya n'ọnụ onye ọcha. Dịka be ndị ọcha dị, iche na ndụ a na-ebi n'Afrịka nọ ndụ ka ọ bụ. Iche na ife a na-eme n'Afrịka nọ ndụ ka ọ bụ. Ife mere o ji wee dị gị ka onwe ife ị na-emebetụ ọfụma maka ịka nọ n'Afrịka. Donald Trump mere ọnụ wee gwa anyị na Afrịka bụ echi tụrụ. O kwuru ya ezo dị ezo. Ife o kwuru otu ka o si wee dị. Afrịka enweghị ndị ọchịchị Afrịka egbuo n'ife niile. Ndị ụka wee werụzie ohere ahụ wee na-eri ndị mmadụ. A na-adọrọ mma bụ uru ndị nze. A na-adọrọ mma bụ uru ndị nze. A na-agwa gị eziokwu. Onye afọ na-agwa gị eziokwu oke nganazi pụta nya ka ikugbuo, pụta nya ka ikugbuo. Onye afọ na-asịrị gị asị, ị na-etu ya afa na-awụnye elu. Ịtụchakwa afọ ị na-atakwa afụfụ afọ ị na-ata. Ụwa bụ ụwa. Afọ ole ka ịdị? Jụgodo onwe gị ajụ. Ife ọ na-aka mma na Naịjirịa ka ọ na-aka njọ? Eme a na-ekwu ọkụ adọrọ, ụzọ adọrọ, ọrụ adọrọ. Nke a bụrụ nnekwu ife. Ka ekwenụ maka nri ọnụ. Mmadụ one na-erinwu nri ọnụ? Mmadụ one ka arụ gaa ya mfe agbaba ebe a na-ere ọgwụ goro nwa ọgwụ nwụọ? Mmadụ one? Mathias Ezeaku a na-ekwu okwu ya, ụfọdụ n'ime unu na-afịa n'iru akwụkwọ. Ife ọ na-eme ị na-afịa n'iru akwụkwọ, mana ọ ga-adịkọdụ mma ka ị gbaa mbọ jee ruo ebe ụlọ ọrụ fadị, ka ịfụ ụdị ndị na-abịa ebe afọ, ka ịnụ ife na-esi ndị afọ n'ọnụ abịa. Ụfọdụ bịa ebe a edurufe jee ụlọ ọgwụ, onye arụ ike kwuo na enwezi ife a ga-emeta nwaanyị na onye na-ayị elimi gị arụ niile. Onye ọkaikpe onye arụ ike ajụọ ya, kedu ebe ị nọ kemgbe? Ọgwafere ọ nọ n'ụlọ ụka a na-enye ya mmanụ na-eti n'ọnụ na-eti ya n'alụ. Mgbe ndị befe fụziri na ọya afọ enwezi ife a ga-emenwe fe buruzie butere Mathias Ezeaku, o buruzie jee ụlọ ọgwụ, anaba mma n'ụlọ ọgwụ, kedu ebe ọ nọ sinsi? Ife niile ọ na-afụ na-agbụ ya anya mmiri. Ife niile ọ na-afụ na-agbụ ya anya mmiri. Ịtụpụ ebe ịtụpụ enwere nke ịma na-emenụ, enwekwuru gị na ndị mmadụ emekọbara ife ịma bụ ije ụka na gị na ndị mmadụ emekọbara ife nya nwa na onwe ya na-afụ ndị dị iche iche n'ahịa arụ dị iche iche kwa ụbọchị. Ịma mmadụ one ọ fugoro ebuju ụlọ ọgwụ agbafọ na enwere ife anyị emete nwa na-ekiri onye afọ onye anwụọ maka na onye a nụrụgo ọgwụ eli ma anya arụ niile. Kedu ife na-enye onye arụ na-aya? Ọ bụrụ na ụlọ ọgwụ n'ụlọ ụka ka a na-agwọ ọya. Ebe a na-agwọ ọya bụ n'ụlọ ọgwụ. Ebe a na-agwọ ọya bụ n'ụlọ ọgwụ. Ọ bụrụ n'ụlọ ụka. N'obodo ndị ojii ka m fọrọ arụ ga na-aya mmadụ, ọ na-agbaje n'ụlọ ụka. N'obodo Igbo arụ na-aya mmadụ, ọ na-agbaje n'ụlọ ọgwụ. Ka eti ife ji wee nwee ndị arụ ike.
kezi ife ji wee nwee ndị arụ ike mana a na-agwa unu a na-akọ ọnụ ndị ọ na-akacha njọ bụ ndị na-eribedu nri ọnụ ndị na-eribedu nri ọnụ gana m ntị emere enu emere ana ọ mmiri bụ isi ofe ife Mathias Ezeaku bụ eziokwu mụnwa bụ nwa Igbo agbara nze kwụ Mathias Ezeaku n'azụ kwụsie ya ike oke a sị na enyere mmadụ 8 million naira unu aghọla ala onye nyere mmadụ 8 million naira unu etibe n'ọgbanị asakwago na enyere mmadụ ego agbanịrị geze ntị ka nkọwarụ gị ilu ego ndị mmadụ na-atụkọta n'ụlọ ụka ebute abịa ebunye ofu onye enwe mgbe m pụtara mee ife onyonyo si unu na ọ bụ na unu ga-ekwe m ụmụ ego niile unu na oke iri onye ọbụla na-atụta a na-eji ebunye ofu onye ka onye ọbụla were nyerụgba onye na ya n'akụkụ ọka mma aka na afụfụ ga-ebenata unu akpawa mụ iyi ife m kwuru na basị gbakọ oke iri mmadụ one ma one ga-ekpokọta egbonye ofu onye wee sị kwụsịgodo ife a na-eme si were oke iri enyebe onye nọ gị n'akụkụ na agụụ karịrị na be anyị ndị mara obi iyi ọ na-agụụ akarịrị Mathias Ezeaku ife o kwuru ọ bụrụ sọsọ ya fụrụ ya ụfọdụ achọrọ ịbịa kwuo maka fa mana fa kwuo iwu na-akpọwafe iyi ọ gbasara ọrụfa fe wee sị ka fa were ndụfa na-eme ife sọ ọrụfa gị taba afụ mana ya nwa bụ onye fụrụ Igbo n'anya kwudosie ike n'Igbo onye ma o ji agba ya anya mmiri o ji wepụtara bịa kwuo ife dị otu a ka ọ gwa ụmụnne ya na ka ife si wee dị unu akparị bịa kpọbịa iyi mụnwa bụ nwa Igbo ọbara nze esoro unu aka ụda aka nkwụ Mathias Ezeaku na-alụ ọ pastọ ka Jeremaịa ka ọ prọfet Jeremaịa ka njụ na-aga ofu ajụjụ mmadụ si na ife ị na-eme na-asị ka ọ bụ kedu ife oke n'ọrụ gị bụ ịgwa onye dị otu a na ị nyere ya mgbe dị otu a ka o kwuere ife okwu na ọ bụrụ okwuere ya ife dị otu a na ife dị otu a ga-eme ya akwa ife mmụọ ka ị na-eme ka ezi ife a na-ejere na ndị uwe ojii ijizi ndị uwe ojii eyi egwu nkarị ka ọ gịnị kekwa ife ọzọ jụọ onwe gị ajụ ndị niile a na-agwọ n'ụlọ ụka niile a na-agwọ n'ụlọ ụka bụ ndị na-amarọ enwere ofu onye agwụgo n'ụlọ ụka ya asị na ịma onye amarụ mgbe ọ na-aya arụ marụ mgbe a gwara ya n'ụlọ ụka ndị niile a na-agwọ bụ ndị anyị na-amarọ eruzie na nke ndị anyị ma anyị ma onye ọfụma kama a ga-agwọzi onye afọ agwọ enye onye afọ egosi ejebe ụlọ ọgwụ mgbe ada Jizọs na-aya arụ ọ pụtara n'iru okwu na-eti mkpu na-achọ kedu onye ga-azọpụta ya na-akpọ ma ndị ụka ma ndị dibịa ma gogotigo ọfịa fụrụ agụ Chimarin Temple ọ pụtakwa wee kwuo na ada Jizọs ọ bụ n'oge gara si buru ejebe India ka a na-agwọ ya na ọ gatego aka ọ kwuru okwu eziokwu ka o si wee dị kedu ife ndị isi ụka ụfọdụ mee fa na-anụso odumeje ọgụ nne na-anụso odumeje ọgụ na ọsọ na ọgba ada Jizọs asịkwa na ife odumeje mere dị mma gịnị mekwana unu na-agwara ada Jizọs chọgoro ike agwọ ya mgbafọ enwere onye gwara ada Jizọs maka na ama onye ọ bụ na ada Jizọs bụ onye a na-amara ama echi asị na agwara ya n'ụlọ ka na ọ na-aya ife dị otu afụgo m mmadụ one ma one na-aya kansa eburu fa jee n'ụlọ ọgwụ mechaa ife niile eme fa nwụọ n'ụlọ ọgwụ a kedu maka ife onimiga arụfa mgbe izizi fa fọkwara kansa dị otu a kama fa ga-agbaje n'ụlọ ọgwụ fa eburu ụzọ jee n'ụlọ ụka fa nọgidezie n'ụlọ ụka fụ na ọda agazi bifo agbatabazie n'ụlọ ọgwụ mgbe na-aya onye ọbụla ayọ biko ndị ojii afọ anyị na-ata ọ bụ na ọda afụzi unu nwe ụfụ ọ na-afụ m afụ ọ tega anyị tabara afọ anyị agatagide uwe wee mebie mgbe ọ bụ na onye ojii asị gị na Chukwu gwara ya tara Igbo ya si na-agba bọọlụ ọ gbacha bọọlụ ọ gbatada ego jee nne n'ebe ọ nọ tata o nwere ego ya mere o ji obere na-afụzi ọfụrụ ndọrọndọrọ ọchịchị adọ n'obodo a na-azị Amerịka ọ sị na Donald Trump ga-ewin second term Donald Trump ewinụrụ ndị Amerịka enwere onye buru ya na mma ndị pastọ nọ n'Europe nwere eburu ya na mma ndị pastọ nọ n'Australia nwere eburu ya na mma ọsọsọ ndị pastọ nọ n'Afrịka wretched country ga-apụta mgbe ọbụla na Chukwu gwara fa na onye dị otu a ga-eme nka na Chukwu gwara fa na onye dị otu a ga-eme nka jụọ onwe gị ajụ mgbe ị pere mpe na nkịta kedu mgbe ife ka mma m chetara mgbe anyị nwebụ ndị Katọlik na-ekpe ekpere mgbe ha n'ụlọ ụka maka China na Russia obodo na-amara Chukwu ka mara Chukwu ka anyị jụsie onwe gị ajụ onwe ebe ị ga-eji obodo Afrịka wee ma Russia ma ọ China onye ọbụla na-ada akwado Mathias Ezeaku abụrụ ezi mmadụ ifuru onye ọbụla na-ada akwado Mathias Ezeaku ọ bụrụ ezi mmadụ ịma ndị Igbo na onye rugoro aka nke ọ na-agba gị abụrụ nke a na-ekwu na onye ọbụla ji anya afọ ife ọ na-eme o mechakwu meghe ọnụ ya sị gị na ị mara onye kpuru isi ma ọ bụ onye danụ ngwụrụ ekpere ekpere o nweta onwe ya gị kpọta onye afọ na ọ ga-enye gị mmiri onye gị ana ma ruo tata ndị niile na-abara ya mbara akpụ ya iyi gịnị mere na unu akpatabara onye ife o kwuru maka ya ka ọ na-ịchọ ọzọ ego enweghị na chọrọzi ego ife ifuru ndị isi ụka na-eme n'obodo a na-agba Naijiria a na-adọrọ mmafe were na-eri ndị mmadụ ijecha akwụkwọ sị gị bịa kwụọ taịtị ka ikpe ekpere ka i wee nweta ọrụ maka na ọrụ agụrụ n'obodo Igbo ada ekpere were nweta ọrụ obodo Igbo ada ekpere were nweta ọrụ agwago m unu ọ bụ na ndị ojii ga-ewepụ aka na nzuzu ọ ga-adara anyị na mma
ị na-afụ m napụta n'iru akwụkwọ abịa ekwu okwu ọ bụrụ ọkwa maka anyị nwee nwezi ife eji anyị eme ọ maka ụmụaka ga-amụta echi kafa ya dị iji iberibe amụ na gị ji wee too ka ụmụaka ya amụta echi ya dị iji maka iberibe amụ na gị ji wee too ọ bụ maka mana gị enwezi ife eji anyị eme. Maazị Nnamdi Kanu apụtagbuo mbụ wee gwa gị na ndị ụkọchukwu niile a na-enwere nke na-ekwu eziokwu okwu ugbo onye ọ bụrụ Mathias bụ onye isi kwuru ya. Ụfọdụ macha ife dị otu a mana ike ife ji ekwu agwụfa maka na fakwuo ya unu anasabafa ọgụ. Zubi Michael gwa gị na ọ da-akwụ taịtị n'ụlọ ụka na ọ na-enye taịtị na ndị na-akọ ndị pastọ babara ya mba ndị pastọ kpọbịa yi babara ya mba. Ife me njiwe ekwubezi ya taịtị maka na mgbe m na-ekwu okiri ụfọdụ ama mata ife na-akọwa. Zubi Michael mere ọnụ sị na ọ da-akwụ taịtị n'ụlọ ụka na ọ na-ewere akwụ ndị ya n'akụkụ ndị pastọ kpọbịa yi babara ya mba. Jụgodo onwe gị ajụ ịma how many millions of people ebunye ofu onye kwa Sunday. Ndị mmadụ nọ n'akụkụ na-ata afụ jekwuru ndị niile ịfụ na-arụ ụlọ ụka ma ndị na-ebunye nnukwu ego n'ụlọ ụka sigodi fa na-arụ n'ahịa nwa gị ka enye gị ego fama nkwenye gị ego mana fa ga-ejeburu ejebunye n'ụlọ ụka si na-ebunye chukwu ị na-afụrụ anya. Ofu akwụkwọ nsọ gbakwara go akwa ofu nwa na-agụ Baịbụl na ife onye agụụ na-agụ gị nyere onye aka ndị a na-akwụ taịtị n'ụlọ ụka kwa ọnwa jugodi fa mmadụ onye nọfa na-akụ agụụ na-agụ ka fa nyerugoro aka. Nwere na asị na Mathias Ezeaku Igbo of the Seven ya tere gị na mma oke mmadụ ka ịbụ ụbụ Igbo agbara njakwu gị n'azụ n'ụtụtụ akwụ gị n'azụ n'efe akwụ gị n'azụ n'abalị maka na ịbụ onye na-akwụ n'eziokwu. Ife ị na-emere ụmụ Igbo anya na-afịa ife ị na-emere ụmụ Igbo anya na-afịa onye bụla bụ onye Igbo na-akwadodo gị na nke a bụ onye imi gọpụ onye imi tọpụ na-ene ndị niile na-agba Mathias Ezeaku mgba ọ ndị na-eriberu nri ọnụ ndị na-eriberu nri ọnụ ọfọ maka o bu n'isi akwuru maka ya o kwuru maka ọnya iticha mkpu ife na-ebe na ebe obodo adọrọ m obodo adọrọ mma n'aka ndị ọcha si ebi ndụ ma kịrịkịrị ụmụazị ma agadi ndị ọcha na-ebi ndụ na-ebisapụ nke Baịbụl mgbe ọbụla gbuo zogbuo onye ọbụla wee gbajere ụlọ ụka mbọsọ ọkụ na-agba ndị mmadụ ebe na-ekpebere ka ọkụ nyụọ onye ndị ọcha kirichazi ife dị otu a sị na ndị ojii ba na-akọ anyị enwebi iwe kwa ya ejiwe na-ekwu ife dị ụtọ ọ na-anya bara na-akọ ọkụ na-agba n'ụlọ na-ekpe ekpere jụzie onwe gị mgbe afọ ọkụ na-agba na ekpere ọkụ ekpere afọ na-akwụsịrị ọkụ a enwere ife eji agbanyụ ọkụ ife niile nwere usoro mana anyị maọbụ ndị ojii chọ na-ekpere ka anyị ga-eji wee kpeta ife niile ọ bụ na ekpere ka anyị ga-eji wee kpeta ife niile kedu ife mere Europe ga-eji wee ka Afrịka mma kedu ife mere Asia ga-eji wee ka Afrịka mma kedu ife mere ka South America North America ebe na-eji wee ka Afrịka mma. Ndị ojii oge erugo ka anyị ga-etete n'ụra oge erugo ka anyị ga-etete n'ụra Mathias Ezeaku enwere mgbe o ji wee kparị onye ụkọchukwu ọ bụrụ mkparị ka ọ kparịrị ya ajụjụ ka ọ jụrụ kedu ife mere ife dị otu a ji wee dị otu a ọ sị na ife ị na-eme bụ asị isi na ife ị na-eme ada asị abụrụ asị imeenụ nke afọ anya ka afọ. Nwanne anyị nwoke a na-eme fim esoro mafia o kwuburu n'oge gara aga sị ọ bụ na ị bụ pastọ na ị na-agwọ ya jee n'ụlọ ọgwụ n'ebe a ka ndị arụ na-aya n'eziokwu na anọ ndị eziokwu. Gịnị mere na ndị pastọ ada eje n'ụlọ ọgwụ jụgoro onwe gị ajụjụ gịnị mere na ndị pastọ ada eje n'ụlọ ọgwụ aja gwa ndị mmadụ mgbe ọbụla bụrụ n'ụlọ ụka kedu ebe ndị ezigbote arụ na-aya onye ọbụla mana arụ na-aya na kedu ebe na nọ n'ụlọ ọgwụ gịnị mere na fa ada eje n'ụlọ ọgwụ. Ụmụ Igbo ọgwụ nkọrọ m n'ọnụ ife nchọkọ onye ọbụla marụ Mathias Ezeaku bụ nwanne anyị nwoke ka ọ bụ nwanne m nwoke ka ọ bụ mụ akwụ ya n'azụ kwụsie ya ike ọ bụ na ịkwụrụ ya n'azụ ịma na ịbụrụ mmadụ maka na ịmara ife ịmara na ndị gọọmenti gachaa na ndị ji anyị nọ ndị isi ụka bụ nsogbu anyị nwe kemgbe eji Maazị Nnamdi Kanu kedu ife fabego fa na-achụpụ ajọ mmụọ na-achụpụ ife niile mana fafụ ndị ajọ mmadụ fa ada ekwu nwa okwu ndị ji Maazị Nnamdi Kanu fekwuo maka ndị a ọ mgbe ọ bụ na ajọ mmụọ juru eme nke ajọ mmụọ ejuru eme nka onye mere n'oge gara aga enwe ofu pastọ bịara mgbe akpọta nwa nsogbu oge n'ime ụlọ ụka na-enye deliverance gela na the girl asị na fadọ na Illuminati n'ọfa ma bụ Michael Jackson na Michael Jackson na-agwara ya kpata mmịa ọjụ fe wee gbue na Naijiria na-ege m ntị na Naijiria wee chụsi ya kedụkwanụ ndị nọ na Illuminati n'obodo oyibo ọ sị na Jay-Z nọ Beyonce nọ ụmụ obodo afa niile anọcha ajụ ya kedụkwanụ ndị nọ na Naijiria ọ sị na ndị celebrity na Naijiria dịkwa chụ ume ọchụ onwụrụ afọ ofu onye ọkpọ ifu dis girl n'ọfọ nwa bife gbuo Michael Jackson na-asị ya kpata mmịa ka ọ bụ nsotakịrịcha ya nkwe n'isi. Ị ga-afụ mmadụ a na-eme deliverance n'ụlọ ụka o ji mmiri n'aka o ji foonu ya n'aka foonu ya ma adapụ ọ ga na-ada jidesie foonu ya gị anointing ga-eme ọma na o ji foonu ya n'aka unu chọrọ ime ife unu amara ife amakwana unu kpọm ihe ọmakwa mana mara na ka ị na-abịa kpọm ihe akagodi nge mma maka na onye ka m mma akago m wee nwee sens ọkago m wee fe ife ọ ga-ama na ife na-ekwu bụ eziokwu ọ ndị nka mma bụ ife ga-adara agba maka na fa ka erubere ebe mmadụ maka fadu ebe mmadụ fe wee mara ife mana fa ka erubere ebe nru onye mefe ga-eju ebe na-akpụtọrọ m Mathias Ezeaku bụ oke mmadụ ka ọ bụ na ọ bụrụ oke mmadụ pastọ Jeremiah nwere ike ibe kwuo maka ya onye ike mmadụ ka a na-ekwu maka ya mbọsọ ọ bụ na-ebido kwuwe maka gị ịma na iburugo mmadụ nwanne nwe ka anyị kwụ gị n'azụ kịta ọ bago n'ife ndị uwe ojii kịta ka mana ị na-akpụ uwe ndị uwe ojii ka a na-egbu ndị mmadụ na-ezu m ori na-erep gịnị mere na ịkpọrọ ndị uwe ojii ka enyecha efa ncha
kịta orugo na nke Mathias ịmana enwere ndị ochi na nke a ka anyị na gị ga-etinye ụkwụ n'ofu trọza mbọsọ ọbụla ị chọrọ ịkpụrụ Mathias ma na ọ bụrụ sọsọ ya ka ị ga-abụ na ị ga-akpụgide ebe afọ ị chọrọ ikpụta Mathias na ebe afọ ga-eju eju gwa ndị uwe ojii fa ji erukwu ebe buru nnukwu ibu ga-aba ndị mmadụ maka na fa ga-akpụgide ndị mmadụ n'ọgba ike fa ji akpụ ndị mmadụ agwụfa ọmụ akpụm igwe ọbara unu amarụ ka m si wee kwado ịgba mbọ ka ịtụso ozi a ka ọ gbasa ebe niile ka emesịa